Nanya barando komalukwa ubana mweza kama apeje jigende jeme baro gaba umimbe kokobokwa doro kuche na baba doro kuche na baba doro kuche na baba doro na baba Ande jeme kwa no nyagro nyoma na nyamara ndo Oshayama gamarere Solibe bueno Oji kasi mwemba Oji akwepo Oji akwaka yomo bana weze metie Ajako nyonyo kuya Mwanya konyo kiganye ya Obana mweza kamdo dibe Mega rock na baba doro kuche na baba mega piti chimana mekuda obana mweze mabare mayo ya no wondo weranya ose na baba doro kuche na baba doro nde karaka doro kuche ukwande jego nde bankweba mega piti pushi maje Mano de chegeno chawa jojo bana weje chala krimowo kudi kaje ona CAA oh la daga meje no ne ba mana moro ni jeje garala e tande weekend ae o ba wa amgele no ni ta meji ne kie inewe Kami ya kashe magali a obana weje jemi akono doro Philanthropist by nature, neji ewe. Agachi karaka, agachi ogarela gema. Ababa na jime kelege, wafa bala karaka. Oja tenanto yaka. American White House. Oji chenke krekre. Doro kuche nda baba. Ade. Weba nda baba. Motiani kaleko, oh lo, mi je meta kafe,
Mondo wanikali tumati moho Mega cheka cheko Koti amuna nisuja mbele C.A.H. Chowo Ega bakara monsieur Honorable Victor Assams, Special Advisor to Sadiq, the Senate President, on special duties. Wafugiri in the Kedu. Asanta Pranera Pegam, Assam Soga Relagem. Ocha baba na yaga kwodi mo se me ha mara she oka koro nwe nwa so koro yo do onye nwere gi nwere ye philanthropy village Victor Samson sama ye onye tikwa gi tikwa nyere ma eni mi ki go gaga ji lago ati mojo te pepo nwayo wijo Asante shoga relage mma andi zure to chana o sile to ko we so na Oh, special manager. Gojela Onye
ya na kelenu ewu mee amọ̀kí go wọ́kù dẹ́mbà bùgò jọ. Oge jọrọ ngwere ma mmiri o yakọnụ ngwere ọkọla n'oke ụba na weze tie onye na-amara dị mma o mmadụ n'ibe ji maka ọtụgwọ gbọrọ mma n'ibe egbe maka ndị jotobe otu ya fụ ala ya ọnụ ụbara nwete nwebụ dawaka obunye mkpame eji aka mgbe ọtị mekele Chineke na-emodu ha ya mmakwa amaji m akwa eje ebe ọwụla njekwa amaji m akwa garịga chimizọ ma zọ anya mmanụ monkey go walk them babu go chop onye kwe n'elu ụwa ka ha dị ekwele onye kwe n'elu ụwa dị ekwele megabit chimana m ewu obele gold n'ojibo Dr. Emeka Ọpara London base aweji nwanne m owere nderi m na-abịa makọla ndị nyoma yiri agịdịza onye onwere agbachi ma mbike ma orije n'afọ ụba mgbachi ma mbike ma mmiri je afọ aka ọcha ọcha na-ele ụwa japa ọnụ mmanụ mmanụ monkey go walk them babu go chop megabit chimana m egwu chimana m egwu mewere ngaji kparị m anya jo ụba na weze tie ụgwọ aka ma nne ji akọla m onye isi agara m akwa enwe onye ọrịla shuga ọnụ ya gbugbo ya chai ọ̀ṣẹ́rẹ́ máa gà mẹ́rẹ́rẹ́ nze chikwado okeke omeka nna ya one of Yala the MD/CEO Siloja Integrated Services Limited Ishaga Lagos the spirit and wine barrel the suppliers of Cubana things and things fall apart. Oshinile, ori dokwa. Ani no deju neje, adade aja. Uko chuku na the same people. My original. 101.1 FM. Priscilla Jakaraka. Jakaraka. Real radio. Obre wa Jesus. Ọ̀pẹ̀rẹ̀ àwẹ̀. Eriela gị wee eriela. Ẹ̀ka ndị fake pastor. Atachi nwa ọbụla na ẹ̀ka white boys. Ọ̀dà kana. Ẹ̀ka ndị chego onye nga ọgwụ. Chigo onye riri keriela ya o. Eriela ya o. Chigo onye riri keriela ya o. ABC kwedo. Ubana nweje nwafe kudawaka o. Anya wana nye mjiri ọkudere. Wangu tandi jata noda o. Oke na wokibe ya para ya balaga wano. Oke no yo gwara oke na ma o. Jangu bogiri no nange
money. Don't worry. My pocket no dey leak, and my money don't lost. Project Jerry Balage. I own my phone now. I call the look for my phone and no see them. You don't call the number. They don't jump you, brother. Relax. Oh, you only born on your side. On your side, Papa, you can't get away. Only about to go to Jamaica. On your trust, you can't get at the sleep, my hand. When they won't come out in my phone, I want to go in them. Oh, you did a liar. MD, Latino, China. Alaji Medue. Medu Pilot to Caracas. Ubena Wedele. And the fake photos on Uberi. And the Cana by the politicians. Politicians in the Panada. And the driver the radio. When you did the liar. Solo music. Felandemle. Other marine in them the police. Traditional Prime Minister of Emi Chief Abamba so what is like even on that side in before as I did was maybe yana wato ubu ahena sardine wa poor. Very soon if you buy sardine you say no buy another one later you get fish. Your phone lost inside keke. Sorry. Injury money lo tende like text against to have oil pump cup Mackenzie PC. Go.